bata gị na nzukọ Anambra nke taa. Onye anyị na ya nọ na nke taa bụ nnukwu mmadụ. Ọ na-abụ maka omenala na Enugwu Ukwu. Ndị oyibo kpọrọ ya the culture minister of Enugwu Ukwu. Onye anyị na ya nọ taa bụ ọzọ Chief Jude Ekwunife. Chief kelere ndị anyị na ọzọ Igbo kachanụ, Igbo kachanụ, mụanụ, zụanụ, ikwuenụ. Anyị na-asị gị nọ na ABS. O nwere ka ndị Igbo ji abụ ji. A na-ahụ ya dịka eze mkpụrụ osisi. A na-akwanyere ya ugwu dị iche iche na ala Igbo dị iche iche. Ụfọdụ sị na ọ bụrụ nri nkịtị na o nwere ibe dị iche egbe na egbe. Kọwakanala anyị ihe ụdị na ụdị ibe a na-emeche gbasatala iri ji ma ịkpọ ji n'ala Igbo. Yes. O nwere ibe dị iche na mma ukwu na mma oke. O nwere ibe dị iche anụ elu na anụ ala. Etu a ka o si wee nwee ibe dị iche dị na ji na erimeri ndị ọzọ. Ndị ọzọ na-amị n'elu mana ji na-esi n'ala. Ji bụ osi n'ala. Onyinye Chineke kere ụwa nyere anyị site na ana o nyere anyị na-azọrọ ukwu ebe anyị bi ya. Ji bụ ibe pụrụ iche. Ndị na-akọ akụkọ maka ibe ma gbogbo si na ji bụ erimeri izizi onye bụ nna Igbo niile ya the founder of Igbo race bụ eri na onye bụ erimeri izizi ọ chọpụtara. So na ji abụrụ obere ibe ọ bụrụ obere nri na anyị Igbo ndị o nwere onye na-arụ ya. O nwere ndị ya abụ iju agha sị na ba dị eri akpụ na ba dị eri ede na ya dị ata mkpụrụ osisi nke a na ya dị eri nke a mana o nwere onye na-arụ ji. Ọ na-enwe general appeal ma agwacha ndị soro Igbo nwa na-etiri ọra ka ji. Ọtụtụ obodo dị iche iche na Anambra ma ebe na ịgabe Anambra na-emekeli emume iri ji ya na otu oge anụ anyị batara na ya. Ọ dị mkpa ịka na-eme ụmụ emume a. Kịta ka ọ dị mkpa karịsịa. Kịta ndị Igbo yiwanyego nne. Kịta ka enwere ọnụ eri nri. Kịta ka enwere mkpa ọ dị na a ga na-eribe ya na-edozi arụ maka ji nwere ụmụ kirikiri ibe dị n'ime ya na-edozi arụ. So kịta ka ekwesịrị ka a na-akwanyere ji ugwu na-ekele Chukwu ri nne. Kịta ka ekwesịrị ka emume iri ji dị iche iche na-eme. O nwere ebe mmụta dị na ya? Ibe mmụta dị na ya bụ na-ekene onye gburu ọkụkọ ogbufe eri. Ikene Chineke na nke o mere eme ọzọ. Ekene anyị na-ekene Chineke na o nyere anyị ji. Kịta ka ekwesịrị ka a na-ekenye nke kacha nke maka o nwere mkpụrụ osisi ndị ọzọ nachago olu mana ji ka nọ. O site na amara Chineke site na ịfụnanya Chineke nwere ebe anyị nọ nke ọ ka ji wee dị. Ndị Enugwu Ukwu obodo kpọrọ ji na Satọde. Kọwakanala anyị ebe dị ịkpọ ji na ndị iwe ọ na-egochi. Enugwu Ukwu ọ dụka mmetụta ya aka ebe ọ dị iwe nọsịrị iwe tele esi n'ọnọdụ amara ebe dị nkịta mma. Anya ihe gbasara ịkpọ ji bụ so Enugwu Ukwu na-akpọ ji n'ala Igbo niile. Ndị anyị nwabụ Enugwu Ukwu igwe anyị na-akpọrọ Igbo ji. Jụọ m ka o si dị. Ihe o jide etu a bụ na eri bụ nna Igbo. Mgbe ọ rutere n'otu ọcha ebe ahụ ka ọ nọ wee nwa onye a na-akpọ nri wee si ebe ahụ agụleri ahụ wee gbagote n'Enugwu Ukwu ebe a na-akpọ mkpume onyile nye ebe maka dị kịta. Emechaa ọ bụrụ na ebe ga-adị ugwu gbasịrị bịa ngosi ya ebe ahụ okwute maka dị Enugwu Ukwu ahụ. Ebe ahụ ka ọ nọ wee mụta ọkpara Anakana nwa onye mụrụ Enugwu Ukwu wee mụtakwuzie ndị ọzọ ma n'ọbịa ma Agụ Ukwu ma Enugwu Agịdị wee mụtazie ndị ọzọ. Ndị ọkpụm ji enwe nri wetara o wee si n'aka ndị banye na diọkpara ya bụ ọkpara Anakana wee banyezie ma onye isi ndị ọzọ. Kịta azọ ebe onye o jizi n'aka ya bụ igwe eze Enugwu Ukwu na-egbu mmiri. So ịkpọ ji bụ ibe pụrụ iche. Anọ anyị nwa bụ isi nri
na-aga igosicha ji. Ọ bụrụ na akọcha ji bupụta ji, anyị na-ekweta na esi n'ọba wele ji rọpụta ndị ahịa akọ jekọọ ya akọcha ya enedu ya anya n'obi wee je bufutie na ụzọ niile ahụ ji na-aga na o nwecha ụmụ kirikiri ibe n'abalị ya. Etu o si aga mmụọ mmụọ mere ibe ma o mere ibe asị ka agba ya agụ ka egozie ya ka ọ wee zuo ezue. Etu ka anyị si kweta na ji ọpụta n'ala anyị egozie ya ndị ọ dị igozie ma anyị bụ ụmụ ọpụtazighị na ndị Igbo niile gbara gburugburu ya erifezie ji gbube ma awụ ya gwọrọ ya rụọ ya ma n'ọkụ ghewe ya ma erifewe ji. Kịta akpụrụ ji a ụmụ nwanyị ụmụaka ndị enwere ibebachi nwere ike ribe ji ha ya eribezi ji kịta. Mana ndị chiri echichi onye ọkwa odie ya chelu ka eme ebe a na-akpọ oriri ọnwa asatọ. Ebe oriri ọnwa asatọ o wee ribezie kịtazi ka ji nwezi ike ịba abịa ji ọbụ ya abazi abịa kịta baa nkwọ Enugwu Ukwu baa nkwọ Igbo baa nkwọ niile baa eke ọka maka na akpọgo ji. Oke, tupu anyị emepe igwe eji abụ ekwu okwu anyị ka ndị mmadụ wee sonyere anyị, o nwere otu nwoke na-eme ihe ejije ịmakwụrụ mma bụ Chief Peter Edochie MON na ọtụtụ ndị mmadụ ndị ọzọ ndị Igbo na-ekwu ka ha erikobe ji n'ụwa ọnụ nke onwe ike ime ndị Igbo niile a na-erikoji ji ọnụ asị na bọchị niile ka ndị Igbo na-awa ji eri ji erikoti ọnụ bọchị ya. O nwere ike ime mụ efe ji si na o nwere ike ime mụ mana Peter Edochie maazị Peter Edochie nne na mmadụ eze Peter Edochie onye fụrụ Igbo n'anya. Okwu ya ọbụla okwu maka idozi Igbo na idozi asụsụ anyị na omenala anyị na-abụ okwu na-ada ụda. Ọ dị mma ọ dị mkpa kịta ka ọ dị mkpa ka ejikọta ọnụ ị na-anya efu nọọsụ erimeri Krismas na arọ ọgwụ ka ndị Igbo na-erikọ ọnụ. O nwere emume ọkpụrụ n'ala ntọala si n'ala Igbo ndị indigenous anyị na-eri jekọtara Igbo niile ọnụ n'okwu ụbọchị. A na-eri ebe niile mana ọ bụrụ ụbọchị obodo ọbụla na-agụ etu o si dabalaba mana anyị bụ nri bụ isi nri. Ọ bụrụ na akpata ọfụma anyị asụbecha ibe na-eme ga a na-enye ya iche iche mmadụ niile ezukọta ọnụ igwe be anyị bụ igwe ugwu ụmụnri na ndị ọzọ sitecha mmadụ maka ije dochi onye ọbụla mụ na ya mere ka ya emechaa akọ ka anyị nwa ka anyị esi mie ọ bụrụ ibe zuru Igbo ọnụ ka ọ bụrụ mmiri na-ama ọra. Anyị ga-agbachala egwu anyị tinyela egwu tala nchala bụ egwu Chief Stephen Osita Ọsadebe iji awele anyị gbachara ya anya nata anyị mepee igwe okwu anyị na ndị mmadụ wee sonyere anyị na-agakwa n'ihu ngwa nye anyị iji awele. Anyị ka nọ na nzukọ Anambra tata bụ Monday 29th day of July 2019. Ọ ka bụkwa anyị na Ọzọmkpu Chief Jude Ekwunife the culture minister of Enugwu Ukwu onye ka anyị na nọ. Ọ bụ na ị chọrọ isonyere anyị ụnụ nụrụ okwu anyị kwụ n'ọnụ anyị na-ene anya maka ịkpọ ji na awam ji na ala Igbo gbaa gburugburu. Ịchọọ isonyere anyị kpọọ anyị na 081-1905-5555 ma ọ kpọọ anyị na 0808-7552258 ma isonyere anyị na WhatsApp 0813-7551266. Onwego onye batara ka anyị nabata ya. Hello. Hello. Good morning. Everybody happy to be here. Bagam for you.
ọ na-anụ unu gị ọzọ mkpụ Chief Jude Ekunife nya culture minister Enugwu Ukwu. Daalụ. Okay, the mayor of Amobala, go on. Daalụ. Mama kwe ka ọ dị nke o na ndị ọzọ na-eche. Daalụ Mayor, ka anyị nabata onye ọzọ. Daalụ, thank you. Hello. Ụtụtụ ọma onye kpọọ ya mee ka ọ dị nkenke. Mgbagam mest. Daalụ. Onye batara etu onye ọzọ mkpụ ọzọ mkpụ daalụ ngwa tinye ọnụ okay. Okay, daalụ ngwa gee ntị ọzọ ọ bụ na Enugwu Ukwu akpọghị ji na wee bụrụ ji dakpọ ma iwu ojii. Ọ bụrụ na anyị akpọrọ na ji ya egozi ji sachaa ya ka ọ dị nsọ ama ji ọfụ ama mbata n'ime nkwọ andọ ife kwesịrị ka obodo ndị ọzọ mee ha ga na-egbu ntị ma mgbe Enugwu Ukwu kpọrọ ji akpọsịsịa ji a wee mee ọnwa asatọ ma mee ịwa ji so anyị egoziriri ji kele Chineke tupu eribezi oriri dị ya so mana kịta akpụrụ ji enwezi ike bụrụ ji batara na nkwọ. Okay. Abụ m na ndị Enugwu Ukwu na-achọ ịlụ iwe Igbo museum ụlọ a na-edobe wee dobe ibe arụmama dị iche iche ịbịa ụmụ iwe ndị gboo mago ma ego ayọrọ ma ngwa agịga ma iwe ndị ọzọ dị iche iche a na-eme kedu ịmụ iwe ndị ọzọ ahịa na-awụ